na-adị mma onye gburu onwe ya n'ọnọdụ ya abalị nwere ike ịdị njọ ma tupu chi efo akwa mgbochi ekewanne m mgbe ọ dị njọ ka ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ dị njọ ka ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m onye ọ dịlị njọ biko welu ndidi nwanne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m ma ga-ekwu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ụmụ Naijiria ka anyị welu ndidi ụmụnne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma ụmụnne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ka anyị welu ndidi sobe ije enu n'ụwale na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma ka ịmalụ mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ego a na-akọ gị biko welu ndidi nwanne m ma ga-egwu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m welu ndidi na-emesi ga-enweta ego welu ndidi na-emesi ga-enwelili ego mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m a na-akọ gị ọnụ nọ biko welu ndidi nwanne m ma ga-egwu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m welu ndidi na-emesi ga-alụta ụlọ welu ndidi na-emesi ga-alụta ụlọ mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m a na-akọ gị ọnụ nwa biko welu ndidi nwanne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m ma ga-egwu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m ezi oyi m welu ndidi na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mmanụ onye bụ n'onwe ya maka ije n'ụwa donu onye bụ n'onwe ya maka ife ụwa donu maka ife nke ụwa n'ọba na-aba agalụnụ na mgbe ọ na-adị njọ mgbe ahụgo na-ebikwanụ na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mmanụ onye bụ n'onwe ya maka ije nụnụ abalị nwere ike ịdị njọ nụ ma tupu chi efu akwa mgbochi ekewanụ ife sọlụ mmiri isobenu na mmiri izosia na ọ ga-agbachanụ na anwụ dị n'igwe na ọ ga-awanụ n'ọnwa dị n'igwe n'ezie n'oge tikwanụ mgbe ọ na-adị njọ mgbe ọhụko na-ebinụ oyimegbu n'onwe gị maka ije nụnụ maka egbu n'onwe gị maka ọnụ ụwa donu onye nwụrụ anwụ na ya ka nke ya gwụrụnụ mana onye dị ndụ na olileanya dịkwalianụ na onye kwu ya gwụrụ na ya ka gbala gbanụ ezi oyimo na ndụ ka ife niile nụ
ezi oyi mmọkwa ịma na ndụ ka a na-ekwunu na onye dị ndụ olileanya adịrị ya n'elu ụwa nọ mgbe ọ na-adị njọ ka ọ na-ebi n'ụnụ mgbe ọ na-adị njọ mgbe ahụ ka ọ na-ebi oyimu mgbe ọ na-adị njọ oyimu ka ọ na-ebi n'ezie nụ mgbe ọ na-ara ahụ ka ọ na-ebi nwanne m egbu n'onwe gị o maka ije nuwo mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ife dị njọ ụwa ga-akpọ gị asị nwanne m ma ife dị mma ụwa ga-emesịa fụnụ gị n'anya mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ife dị mma na-aga akpọ oge ezi nwa ma ife dị njọ na ị ga-abụzi ajọ nwa mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m onye ọ dịlị njọ biko welu ndidi nwanne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma ma ikpeta mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m onye ọkada biko welu ndidi nwanne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m onye draiva biko welu ndidi nwanne m na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ife ga-adị njọ ka ọ wee dị mma ka alesịa ma ga-ebu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ezinụlọ be nna gị a na-ebuso gị aga nwanne m ma ga-ebu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m a na-asịkpo gị asị biko welu ndidi nwanne m welu ndidi n'eziokwu ga-emesịa pụta mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye bụ n'onwe ya n'ọnọdụ ya nwanne m asị na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mma onye bụ n'onwe ya n'ọnọdụ ya ọ bụrụgodị na ifụlọ nke iriri welu ndidi ma ya ọba Chukwu bi n'igwe ofu ụbọchị na chi jiri eji ga-efonu maka iwelu ndidi yọba Chukwu nna bi n'eluigwe n'ofu ụbọchị na akwa ibelebe ga-agọziri gị ọchịn ndị niile mụrụ gị amụ ha ncha ga-emesi wee chọba ọdịmma gị mkpa egbu n'onwe gị maka ije n'ụwa too egbu n'onwe gị maka ihe ọnụ ụwa ga-ekwunu egbu n'onwe gị nwanne m welu ndidi na-emesịa na ọ ga-adị mma ezi nwa mee nwa jelije welu ndidi welu nwayọ maka na akụ enwe ebe akụ dị ka ikuku ofesa onye delumekwu a mgbe ọ na-adị njọ nwanne m n'ezi anya ekwughela ọnụ maka na ọ ga-adị mma ma emesịa mgbe ọ na-adị njọ nwanne m asị gị welu nwayọ na Chukwu okike ga-eji aka ya wee gozie gị mgbe ọ na-ara ahụ mgbe ahụ ka ọ na-ebikwa mgbe ọ na-ara ahụ mgbe ahụ ka ọ na-ebikwa mgbe ọ na-ara ahụ mgbe ahụ ka ọ na-ebi nwanne ezi oyi masị gị welu ndidi a na-akọ gị n'ụdị biko welu ndidi nwanne m ma ga-ebu n'onwe gị n'ọnọdụ gị nwanne m
ụbọchị o n'ihe ọnọdụ gị nwanne m welu ndidi o na ọ ga-adịrịrị mma nwanne m ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ọ dị njọ ka na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ma ọ dị mma ị ga-enwe ọtụtụ ụmụnne ma mgbe ọ dị njọ ka ị ga-ama ezi nwanne gị ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ma ọ dị mma na ị ga-enwe ọtụtụ ọyị o ma mgbe ọ dị njọ ka ị ga-ama ezigbo ọyị gị ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ọ dị mma na ị ga-enwe ikwu n'ibe ma mgbosi ike ikwu n'ibe ga-agbafusi ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ dị mma ị ga-aga ama ndị ilo gị ma mgbe ọ dị njọ ka ị ga-amata ndị ilo gị ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m a sị na mgbe ọ na-adị njọ ka ọ na-adị mmanụ maka ekwu n'onwe gị n'ọnọdụ gị otu ọbụla ọnọdụ gị dị taa yọba chukwu nna bi n'eluigwe ofu ụbọchị na chi dịrị eji ga-efonu akpụ ibelebe ga-akọrịtụ ndị ọchị ndị niile mụrụ ga-anwụ ha ncha ga-emesị wee chọba ọdịmma gị maka ọkọgọ ọnụ ụwa chi gị ka ọ na-akọ n'ọnụ maka egwu n'onwe gị n'ọnọdụ gị maka ọnọ ya nwụrụ anwụ ka nke a kwụrụ onye okwu a kwụrụ ka gbara ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m mgbe ọ dị njọ ọ na-adị mma n'ụwale onye kwu n'onwe ya n'ọnọdụ ya nwanne m ọ dị